Okomel, Obia was Agwu near go, then in Miligono Quaka. One Akana near go, Okomel. One Akao. Ite nwa dị anaba sili wabo obegelo koye no rego. Ite nwa unu sili unu bu nwa dị ana no rego obegeli okoye. Osi unu lie na eke o. Ise. Lie no ye o. Ise. Lie na abo. Ise. Lie na nkwo. Ise. Kono dole aile. Ise. Okomel. Kuno mewe ọbụna webum n'obi. Kuno mewe ọbụna webum n'obi ka ọfụtali iwe. Ise ngwa. Aka iji ọwọ ịgọ ka ole. Isi ụgbọ na ọkọ ya. Bati. Anyị na-ekwukwa nrọ wale ndị ile agba. Ise. Ọ nnukwu ọkụkọ na-enu unu, oke ọkụkọ. Bụ nwa unu bụ Kunu gozie nyemeki wone make oftali ive. Ise o Okomel. Neni o. Ise. Okwu na iji o. Ebe ọbụla nwetara onwe ya okwu. Ebe ọbụla okwu sie enyi ike na ya okwu sie enyi ike na ya vụrụ ode n'ugwu. Mana bedie. Mana iru ọlụ ya. Ise. Otu aka ọ ga-adị o. Ise ịgọ ka ole aka iji ọwọ. Alụnụ. Wa kezie ya mma o. Kezie ya mma o. Ise. Kenye ni okie. Ise. Kenye n'oye. Ise. Kenye na agọ. Ise. Kenye na nkwọ o. Ise. Ọ ya adịla na mma o. Ise. Okomel. Anyị kena aka ji ọwọ nke n'ọbịa. Ịgọ ka ole. No, ọlọgo nni, onye go ọbịa nni. Na-aba nwa dị ana. Ka onye zie ọtụza mmịa. Ọtụọ mmịa. Ma na mmụọ eligo. Ọra wee liwe. Onye ka ọ na-eme omenala ya ka ọ na-eme iwe. Na ọ na-akpọ ezumezu ka unu. One eke o. Ise. One oye. Ise. One nabụ. Ise. One na nkwọ. Ise. Asị m na ayọ niile adugo yọ. Ka ọ bịala na mmezu. Ọ bịala na mmezu. Ma ndị olotelu. Ise. Ọ ya pụtali iwe o. Ise ma ndị olotelu ma ndị olotere iwe ọma. Ma ndị olotere. Kunu gozie nye o. Aftabale ise. Aja na kunu gbadi Ndị ba ji iwe ka ba jebele onwe. Ajewele onwe ka. Abịa egbue ka agbuo onwe na ọ bụrụ ajọ. Aka ji ọwọ nke n'ọbịa. Ọlọgo nni. Ọlọgo nni. Onye go ngene. Onye go ngene ọbịa nni. Na-aba nwa dị ana. Ọwọ obegeli okoye. Unu gewu nke n'ọbịa n'ọnya bụ okwu ịkpọli anya ka ọ bịa azaghị. Ịmazịkwala ibe bụ mkpa melie. Ibe bụ mkpa nwa dị anaghị ka imelie. Ise o. Gozie nye gozie akala aka nọ imetie mma. Ọ ga-abịazi ọzọ wenyite aka. N'ọnya bụ iwe a na-ayọ. Gị gozie edu ege na obunye ezigbo di. Ofulie ndị akụlụgụlụ. Ome mezinye ihe izinye. Tiche na arụ ọya na. Ọya na. Asị n'ọnya bụ iwe ọ na-ayọ unu. Ayọ ya. Tata. Asị dụka aka ji ọwọ nke n'ọbịa sigo. Etizeli ọwọ na na. Anya gwazie ụmụnna. Kaba emebe omenala ka esi eme. Ka ndị ọdụlụ lie olili ka o wee zuo oke. Ọya. Asị m ọbịa nwa eze Agwu. Mmirichi m ekenekwe gị. Nekwe nwa dị anaghị bụ Adugo Ọka, eze nwanyị Ọka. Tata ọbịa n'obu uwe ite. Ayọ niile ọyọ ma ndị o chetara yọ ma ndị o chetara yọ. Na nsị na bancha niile na ọbịa na mmezu. Ise.
Igo ka ole. Ọ bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ agbọghọ bụ ikolobịa ọ bụ nwatakịrị ọ bụ nne nwaanyị ọ bụ nna nwoke mmụọ dị ibe anwanya chọrọ ịma wee sị na ibe niile agọ today na o nwere ka onwe isi asị m si fụta isi wee tii n'ọwa ka ọ dị ile ise anyị kenele aka ji ọwọ anyị kenele na ọ ga-adụlụ na mma anyị kenele ọ ga-adụlụ na mma anyị kenele anyị kenele si kewezie iwe na adụ gosisi liwezie iwe na ekenele unu na ya bụ eze nke n'ọbịa aka ji ọbọ na-emechego ibe a ga-eme maka ọbịa a sị na ọzọ ndị bịala na kabalibe ibe nwewe obi aṅụrị maka na a na-ele ibe na obu nke n'ọbịa na-enwe obi aṅụrị na a sị na anyị kenele unu na asị ụmụ ikolobịa na onye ọdụ ndị ọdụ n'aka ha megheli arụ ka eliwe n'iwe nwewe obi aṅụrị na olili abụọkwa n'ọnụ nkabịọ anyị sị na anyị kenele unu